Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Anyị gbuo n'aka nri, anyị ga-egbute mma. Anyị gbuo n'aka ekpe, anyị ga-egbute mma. Ụmụnne m, ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụnata ụzọ nkụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonye m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Chike na akpụkpọ ahụ ya anachighatabana, na Chike adịbana n'ụdị ọ dịbu mbụ, na Chike adịbana ka nwoke na-adị. O wee bụrụ na Chike gara n'ụlọ ndị o nwegasịrị wee nata ha ụgwọ ọnwa, ọnwa abụọ, ọnwa abụọ. Ego wee bụrụ atụrụ tawa. Chike wee bata n'ụlọ wee kposa ego ahụ n'ala wee bido na-azọ ya ụkwụ. O wee sị ka ya tagwara ego a ahụhụ ọ tara ya mgbe ọ na-enweghị ka ọ ha ya, mgbe ya na-afụghị tụrụ laa. Obi aṅụrị wee na-egbu Chike ka mmanya. N'ezie, ọ bụrụ na aṅụrị na-egbu mmadụ, aṅụrị kara igbu Chike. Ka Chike mesịrị nke a, Chike wee kwuo na ya ga-eje n'ụlọ ọrụ ya dị na Lagos, ebe a na-akwọrọ ya kịrịkịrị okwute ndị a eji arụ okporo ụzọ korota, ka ya mara ma ụlọ ọrụ ahụ ọ ka na-arụ ọrụ. Chike wee tinye isi n'ụzọ Legọs. Ka Chike ruziri na Legọs wee tinye isi n'ụlọ ọrụ ahụ, onye ọcha na-elekọtara ya ebe ahụ wee hụ Chike wee bịa makụọ ya. Ka ọ makụchara Chike, ọ kpọrọ Chike gagharịsịa n'ụlọ ọrụ ahụ wee kpọrọ ya wee wepụta ego akwụkwọ ndị o ji etinye ego n'ụlọ akụ wee were nye Chike. Mgbe ahụ o nyere Chike akwụkwọ ndị a, Chike na onye ọcha ahụ kwụ ebe ahụ. Mkpụrụ obi Chike, anụ ahụ Chike nọ ebe ahụ, mana mkpụrụ obi ya anọghị ya. Mkpụrụ obi ya wee gachigha azụ ebe ọ nọ na Nnewi, n'ụdị ahụhụ ọ tara ka ọ nọ na Nnewi. Mgbe obi ya ji wee nachighatazie bụ mgbe onye ọcha bidoziri na-agwa ya okwu, Chike wee kụja wee nachighata n'ụdị mmadụ ya. Chike wee bido wee bebe akwa. Onye ọcha wee kpọrọ ya wee kpọrọ ya wee gaa dọnọ ya ala wee na-ajụ ya ihe na-eme ya, mana ọnụ ekweghị Chike kwu okwu. Chike wee si n'ego ahụ onye ọcha ahụ nyere ya, akwụkwọ ahụ eji etinye ego n'ụlọ akụ o nyere ya, wee kee ego ahụ ụzọ anọ, wee buru otu ụzọ nye onye ọcha, otu ụzọ nyekwa ya nke ọzọ, si ya na ya kee ndị niile na-arụ na ya bụ ụlọ ọrụ. Onye ọcha ahụ wee kelee Chike, wee nye Chike mmanya ọkụ. Chike wee ṅụọ, obi aṅụrị wee jupụta ya n'ọnụ, wee jupụta ya n'ọṅụ. Chike wee were ego wee gaba n'ebe a na-ele ụgbọala wee jee chọọ Mercedes nke na-ewi oge ahụ, wee zụrụ ya bụ ụgbọala, wee kwụọ ụgwọ, wee buru ya bụ ụgbọala wee tinye isi n'ala Igbo. Ụmụnne m, aga m adọbiri ihe ebe a. Sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka ọ mesịa.